Gị onye ọma na-ege m ntị, ndewo nnọọ na ya nachetega azụ n'Odenigbo. N'ụbọchị nke taa, agwa m unu si unu ka anyị jee gbatụgodo obere egwu ka m wee nacheta azụ ka m wee kọọrọ unu akụkọ m na-akọ taa. Ọfịfụ mothers at this point, after ihe niile m fụcha, achọrọ m isi unu biko hapụ ịchụ ego, nọrọ na ụmụ zụba ụmụ unu. Yes, o nwere ndị mere ya and ha na-emekwa ya succeed. O nwere certain age ị kwesịghị ịhapụrụ nwa gị with onye ọbụla, not even your husband. Because amaghị m ihe na-epossess ndị mmadụ these days. Amaghị m ihe na-eme, amarọ m ife bụ their problem. Ị ga-edowelu onye trust, onye ifili na trust nwa gị, only for you to come back na anọ ụdị story nwanụ dị anya. Nọrọnụ n'ụlọ zụba n'ụlọ. Amarọ m ego ị na-eji ije kpata nwa ahụ na gị n'iyi, na-ayalụ gị n'iyi. Nọ ya bụ ego aghọtarọ m. Ọnwa ahụ ka ị na-eji akpara ego ka onwe gị ka ị na-eji akpara ego ka onwe ndị ọzọ na-eji akpara dị ego. Because nwa ị na-achọ ịkpara ego ka ị nwee ike zụnwuo ya ma ọ nye nwuo ya ihe ọbụla ọ chọọ, nwa emebigo ọ n'ọnwụgo. N'ime ndị a na-abụ ofu. When you take the grace of God these days, if somebody who hapụrụ mmadụ nwa ya for years, azụọ nwa ahụ ọfụma, ama nke akụkọ n'isi nwa ahụ, ọkọ ama nkọkwa ndị nwa ka emelu nji ekwu ya. Nwanne nya just nọrọ nnọọ wee nweta call. Onye na-akọrọ m ihe a na bụ somebody dị very very close to me, mana ya ebikọzi, mana ọ kọrọ m eduto na ọma ebe m na-alụ, si m nekwa na ihe na-emekwa ahụ na nke abụọkwa nke na-akọọlụ ya akọọlụ, na nke a bụ na ọ fụ ya kolokolo nọ ndị nebo ya na street, ndị na ya bi n'ofu street. O wee sị na this couple mụrụ ụmụ, ha mụrụ 2 girls and a boy. Of course ada bụ nke emago ndị ada, there is a tendency na ịmụ ada na onye bụ ụzọ mụọ di before nke si ya n'azụ. Nwekwa ike nke si ya n'azụ eburu ụzọ mụọ di, mana in this situation, in this family now, na nke nwaanyị bụ ada bụ ụzọ fụba ụmụ nwoke chọrọ ịnụ ya, ọ ụmụ nwoke bụ ụzọ fụba ya as nwaanyị a chọrọ ịnụ anụ. Now at the age of, from the time this girl clock 18 years, ka ndị di bịawa for the girl, ka ndị di bịawala ya. 18 years old, ọ dịka dị too young. 19 ọ dị young. 20 years mma ya wee na-asịzi di ya, kedu ihe melu na this girl ema nji wee nụ di? Na onwe ndị bụ na ewepụtara ha ịnụ di n'oge, ndị early marriage, and time ha ahụ gafekwa na alụ na ọ ga-afịazi ha efe ya mara ya, ha bụrụzi ọtọ n'aka nna. Di ya na-asị mba na nwa ya nwaanyị erube, na nwa ya nwaanyị erube, na ọ ka ya eme nka, na ọ ka ya eme nka, na ọ ka ya eme imo, na ọ ka ya eme. Wee sị ya okay o, ịmago as nwaanyị dị respectful virtuous woman, wee na-esokwa ihe di ya, mana na-agwa ka ekwe ya sị ya hụ nwa ha o kwesịgokwa, ọ bụrụ na time a bụ time ya ya gaba. A sị na di bịara for straight 3 years back to back, yet mpa this girl bụ ihe na-asị mba wee ruo one certain day the woman sị na utete ụra n'ime abalị, chọọ di ya na ya na-akọ fọrọ di ya. Mosquito, of course, na ịkpọte ya bụ mosquito, na mosquito na-ata, so onye nwa binye di mosquito ekweghị ya ịrahụ ụra. Ọ sị ka o jee chọọ echeke room ụmụazị ka ọ malụ na anya bụ mosquito dị na room ha dịkwa na room ha. Lo and behold, ka o mepee door, na-ekwe di ya bụ mpụ ụmụ ya n'elu nwa ha nwaanyị anụ a na-asị ka ọ nụọ dị since ụpọhọ. Wee bụrụ na this man, na the reason o jiro wee chọọ ka nwa ya nwaanyị nụọ di because of the carnal knowledge ọ na-eteki of this girl. Wee bụrụ na ọ na mgbe nọ ya bụ akụkọ, the akụkọ dị very very appalling. Ọ dị, anụrụ m ya sị nke a bụrụ dị nke na the man na onye ilo, ya bụrụ school nọ na ọ na-agba n'ilo, n'ọnwa ọ mụrụ n'afọ. And these ladies na
otu nne na nwa ya ahụ si eme oche na mother daughter and father love ịmagono nke a sị na ndị ada na mpa ha na ha dị inseparable na in fact na amụkwa na ala ada na nwoke echezọ nwunye ya o weluzie adị ya merụzie ihe niile adị close si na ochekwa na dot bond na ọmara na this man may take advantage of their daughter since this girl turn was 17. Since all the 17 years before di abịawa bịara herself kịta sị na the man gbara ọsọ in fact na ozugbo nwunye ya for the thing na ọ dị dumbfounded like the next thing ụdị mkpu tiri ya pụrụ ya n'ọnụ ụdị mkpu oti but the man ji enweta onwe ọ chịrị nnọọ amakwụkwọ m na oyi akwa a sị na till today ihe a na-eme since last week since last week till today afụbe nwoke anya adị nwa ha nwaanyị ekwekwa n'ikwu okwu sọsọ ihe this girl kwudebe bụ n'otego na mgbe ọ dị 17 years since until now the girl ekwebeghị ikwu okwu because amakwụkwọ m na nke nwaanyị amakwu nọọ ihe ọjọọ ka ọ na-eme aghọtara m amụrụ m na ọma nọọ ihe ọjọọ ka ọ na-eme amụrụ m na onwe ebe ọ swear an oath not to talk because o kweghị ikwu okwu onwezi ihe ọzọ okwu since then till now probably ọ dịkwa ama m na ọ dịkwuzi traumatized because onye dị no traumatized bụ onye ma na ihe mere ya ọ nọ kịta ka ọ realize na ihe emegi ya ọ na ihe na-eme ya since mothers amarọ m ga-ata anya n'anyị m kwesịrị dị very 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 sensitive to ụmụ unu ịnụ ọ dị m ọnwa it is not just about yourself anymore ọ bụzikwa maka ụmụ gị enwere some mmakpọ ya a careless words ụmụ nwaanyị na-ekwu ndị nọ na di ha sị gị na ha mụkwa na alụ nwa na ha adịghị afụzide di ha ihe ọ na-asọsọ ha mebe I feel it's a careless talk because ị na-asị nwoke bịa kechie gị yes because marriage is a bond and when you have bond with someone that means you might want that bond with another person especially a man so una-ewe ya as nkechi that you willingly agreed to go into imega agree with chi gị na onwe gị say na ị ga-eme ihe so how do you keke ike esi wee baa marriage nụọ di mụọ nwa ịdị careless onweghị iji onwe gị eme no problem but kwefuru ụmụazị biko ọ dị very necessary that na ụmụazị a na itinyere anya ebe ha nọ o nwere ike nna aga na online na-ekwu wee fụ a child the child just pụta nnọọ na door na-enepụ anya obviously sọsọ ya bie nọ n'ime ụlọ onye na-enu gị anya onye ahụ pụrụ apụ n'ọnụ wee nweta this child the girl bịa wee fụ this child n'iru door ife ụdị aka o suru nwa a n'azụ bụọ ya ọkpọ n'isi tụọ ya tụda ya n'anị wee jee weta osisi wee pịawa ya ike mpịawa ya ịtalị na genitals ya ihe o ji bụrụ nwoke a child that child ka na-egbu igbo ọ gawabi ije so ọ gwa gị how tender the child dị onye na-ahapụrụ nwa gị wee were ịtarị ọ bụrụ ịtarị ihe a osisi ụmụ osisi plank anụ wee were ya wee na-apịa this child na genitals ya a boy a small boy a tender a toddler echighị na-apụta sị na nwoke amantụwa nwaanyị na-eche na onwe but n'ọnya bụ and gị nwa sị parent marọ apụta na-asị na nwa gị dị impotent na ọ dị ị gaghị ama ma ọ bụrụ nwere ihe o mee nọ ihe mere mgbe ọ pe mpe ife ihe ọ na-apịa ọpịaghị ofu ọpịaghị ya tu this child na-ebe mana unfortunately that girl amara ma iri ya ihe ya niile esetechara ya ọ mahụ na onwe onye na-esi ya neighbor ha na-esi ya from the other window now wonder na-asị
kedu ka things ga na-esi na-eme your child idie probably ọ ga-abụ the child the girl na-awe ahụ maka ọ bụrụ na ị na-awụ nwa gị ahụ ị ga-afụ changes dị n'arụ nwa gị. Ị naghị eduga ya school, ị naghị enwe private time with your child, nothing. Nwere ka isi adị observant ebe nwa gị nọ. Ọkwadịọda dị nna na-ekwu a housemaid kwa nwaanyị kwa welu nylon na suffocate a toddler too. Onye ka dị ebe 5 months we na suffocate this child. Ọ mụrụ na CCTV dị na that room. Ọ mahụ onye ha hapụrụ ụmụazị. So at this point amụrụ m ka a ga-esi wee kwuzie ya na ka onye ọbụla n'ebe ọ nọ mara what to do as a mother. Ụmụ nwaanyị unu anarụgoro ụmụ nwoke ọrụ na-alụzi nkazi ụmụ nwoke dị hard working, very industrious. Ihe eji awere anyị efu nwoke asị gị na ị na-agba mbọ ị dị very industrious, gị nwa na-achọ validation ị arụzilụ kanarịa onye kwesịrị ịlụ hapụzialụ except na ọ na-emụrụ nwa na like amarọ m aghọtara m ka ọ bụ na ịma nzụrụ nwa ka ihe na-amụrụ nwa ka njọ. Ọ bụ na ịma nnodo nwa gị anya, ọ bụ na ịma nje nwa ọrụ ọ ga-abịa ije amarọ m in fact at this point amarọ m nọ kindergarten ka a ga na-eduzi ụmụazị aga. Inweghị ego kindergarten duru nwa gị jebe ọrụ. Ọ bụ na ekweghị gị kpọta nwa gị n'ọrụ biko gị na ya nọrọ n'ụlọ o nwere certain age nwa gị ga-eru onweghị ọrụ ịchọ ịrụ that period ma nweta at least that period ebe nwa gị ga-ekwu okwu ọ ga-ekwu na ihe mere ya na ihe emere ya na onye mere ya na mgbe emere ya. Enwe a friend of mine mma di esi anyị arụ n'ọrụ do not work until ịzụchalụ m ụmụazị and ozugidego ụmụazị ụmụ nwaanyị na-abụ na ofu nwoke ka ọ mụkwa. Ozugidego ụmụazị ahụ last son ya now the 4 years and 4 years ga-ekwu ihe mere ya and ọ dị arụ ọrụ ihe o mezibu na ka ọ nọ na-azụzi ụmụazị ya she started developing herself, finding her direction. Ihe niile ịmago chọkwazi ụzọ ahụ bụ ihe o destined for. Aghọtara m ihe mere mmadụ ga-eji wee pụta nnọọ idowelu mmadụ nwa gị a na-eme ya anyhow and gị nwa na onwe gị abụrụkwa na ị na-etinye uche ebe nwa ahụ nọ because na-emegbu nwa gị ị ga-ama. Nwụrụ Chukwu na-enyego ụmụ nwaanyị ikike ismell something from miles away. You can smell the fish. Ọ bụ na something the fish ị ama. Anyị nwere discerning spirit ọ ihe Chukwu nyere anyị but some of us decide go na ya ma use ya ka anyị na-aga otu ọ bụla esi wee fụkwa esi otu a wee mee. Na chetaza ga-emepe phone line ka mmalụ ihe a ga-eme ụmụ nwaanyị ụmụ nwoke. Ama m na m ga-asị na ihe dị hard ma ọ bụkwa na otu a ka isi chọọ ka a na-eme nwa gị nsogbu adị ọkwa oke kpọọ m because enwere many ways to kill a rat. Enwere many ways. Enwere nke nwoke kwuo edurukwuo nwa ahụ na-eje ọrụ yes ekele ọrụ eke a ga na-eroteti ya ka o wee gaa ọfụma ka o wee dị mma si roteti bịa nwere ihe ụmụ mmepe phone line anyị ga-akpa ka anyị mara ihe a ga-eme this issue of idowelu a stranger nwa onye anyị amarọ anyị were nwa na-eme ha ka ihe a ga-eme this mothers anyị ekweta ka anọbazi ya n'ụlọ azụcha nwa ebido ọrụ ka ọ dị ọma nkwa anyị omume.